ndị niile lụrụ di mụrụ nwa atata ime ụzọ atata unwanted childing bịa gị ma ọnwa na nwa na-eyi dị eyi enwere otu ichiri gwuo mmiri kam ya aka ya ime ka o mee ihe ya ajịsị adapụ gị loo ya ka bọmbụ lesi ya nga nna gị eme childless kwanne Childless. thank you childless barren Barren. barren Doctor. barren Doctor. barren Barren. barren barren I'm not barren. I don't understand. barren Wait. barren I am not barren. I don't understand. What do you mean by barren? barren Mama. Ya ni bakechala. Adigo mama. Nke iza wulo. Here. Chere Chinekele. Mama ka ya na api maka otu a. O ka mara kwa ma ihe m na ho na nro. Chineke ụmụ nwanyị. Here. Ha, mo dị kwam surprise o. O dị kwam surprise. Ha, mkpụrụ ọgwụ na-abụ. Sọsọ mkpụrụ ọgwụ na-abụ. Ọgwa ụmụ kirikiri ha. Ha. Kirikiri. Ọ dị m egwu mama, ọ dị m egwu. Here. Ebe ị na-eje bute m ọgwụ Igbo niile dị na nke Dọkịta Amos. Ahụ katago m nwa ma nke eji agụ nome, nwa ma nke eji nsị ọkụkọ. Sọsọ mkpụrụ ọgwụ na-abụ. Wetu ka n'olu biko. Mana nna ịgwa gị isiokwu bekee wa gbara. Eziokwu mama. Bekee wa gbara o. Enu motu nsi ike. Chinekele. Hey bel. Chukwu ebuka nwa m. Ihe anyị adịkwa ka ọ na-arọ. Mama otu anka ọ dị m o. Ha. Frank ọ dị m. Just ọgwụ obere ọgwụ na-abụ na ezienu otu nsi gbakee. Obere ọgwụ. Onye mmazikwa kịta bụ Dr. Cynthia. Okwe ya gbasara m na Amos. Ọkwa ihe abara. Dr. Cynthia. Nwa ga-abụzinu. Mụ abụzie Nne Dr. Cynthia. Gị nwa abụrụzie nwanne Dr. Cynthia. Metulu ka ndị mmadụ gara ịnụ. Ọkwa n'ọnụ anyị ka anyị asị na Dr. Amos ofe. Mama happy ya ọgwọ m. Ọ Cynthia gwọ m nwanne nwaanyị gwọ m. Biko otugodo. Here. Chukwu ebuka nwa m. Mama. Hey! Olisa bi n'igwe ekelekwa m gị. Gị nwa jizi ụkwụ gị. Mama na na-akọ ya akọ esigo m ike. Ana ekwe hụrụ mma gị a. Otu anọ kịta. Hụrụ mma gị a niile apụtachala. Isi m kịta ji ogbo ji egwu oji ngagbuo ya. Eweziri enyo, ị ga-azụ n'enyo ahụ. Ah, mama ịbịakwa. Ọ ekwukwana ya n'iro ka onye ọzọ ghara ịnụ ya. Ahụ agbaala n'ọsọ. Eji arụ esi ofe. Anyị na-agwọ ọrịa na-anaghị ekwe ọgwụgwọ. Anyị na-agwọ ọrịa na-anaghị ekwe ọgwụgwọ. Anyị na-agwọ ọrịa na-anaghị ekwe ọgwụgwọ. Ọrịa na-anaghị ekwe ọgwụgwọ. Ọrịa na-anaghị ekwe ọgwụgwọ ka anyị na-agwọ. Anyị na-agwọ ibi na-anaghị ekwe ọlịla. ọrịa ọkụ Anyị na-agwọ ọrịa ọkụ ahụ ọkụ na-anaghị ekwe ọlịla. Anyị na-agwọ afọ ime na-anaghị ekwe ọmụmụ. Akwụkwọ na-ericha na-anaghị ekwe ọgwụgwọ. Ọrịa anya na-anaghị ekwe ọgwụgwọ. Good afternoon, sir. afternoon 2000 At least I just came. 2000 ada asịrị ya grama tupu m na-eghe gị ọnụ 2000 gị Kenya ahụ ị nọrọ na mụ ka free buru oche na ọgọdụ Anyị na-agwọ achịrị na-anaghị ekwe ọlịla. Anyị na-agwọ mgbawa ọnụ na-anaghị ekwe ọlịla.
anyị na-agwọ ukwu mbụ na-anaghị ekwe mgbatị akpa nwa na-anaghị ekwe mmeghe ihe na-adịghị ekwe omume anyị na-eme Ịgbajikwele m oche ịgbajikwa ebe isi m nọrọ adịghị level ọya ka m na-agwa gị na iwu ụmụazị ihe niile akụziele gị akụzi ibiri ama ọrụ ibido nchakasịwa anya ada achakasị anya n'ụlọ ọgwụ oche na gbaji maka akwụdo ụgwọ ya ngata mmure na edodugbo ogo gị nwụọ. So olee ngwa ọrụ iji amụ ọrụ igba aka amụ ka iji ibu ọya amụ ka ọ wee kwa amụ ka iji akwụkwọ amụ olee ihe iji amụ ọrụ? Okay. Imi nụrụ ihe m ji amụ dị ọrụ. Eminụrụ m ihe iji amụ dị ọrụ. Okay. Eji m ekwentị m bịa. Yes. The world has gone modern. So ihe ọbụla i kwuru will be recorded here. So onweghị isi na m ji akwụkwọ bịa ide anything. Ka iji ekwentị. Ị ga-erekọdụ m. Isiri iwe onye ebe? Abụ m onye obodo a. Move on. Okay. Ọ rekọdụwago. Asị m ajụọ biko ka isi dosazie ọgwụ oyibo na ọgwụ Igbo ka ha si agakọ ọ ka ịkọwara m. Ọgwụ Igbo na ọgwụ oyibo ha daa n'otu ọrụ ka ọ bụla nwere ihe ọ na-arụ. Ị gaa na supermarket ugbu a ga-eze ị ga-ahụ nta, ị ga-ahụ imo. Ị bịakwa na pharmaceutical electronic shop ị ga-ahụ nta, ị ga-ahụ imo. Mmadụ ọrịa eburu bịa nga na-enwedo ihe eji agwọ ya. Onye m jiri m iso ya onye enye mere nke oyibo nye ya ga-arụ ọnụ ewere nke Igbo gwala ya ahụ ụgwa ka Igbo na-arụ ka oyibo na-arụ ya wụ mixture of healing balm. Okay. I understand. Nwere ike icheki nwere ike imeseni ọgwụ aka he? Mba. Rubede ebe ihe bịabere wupere ya mbel. Ị ga-ebidogodo emume ihe ke na-arụ kọ na-arụ. Rubede mgbe ị ga-emesa aka. Don't be faster than my shadow. Thank you. So kekwana ihe nke a na-arụ nke ọ ihe nkuchi imesa aka ka m zi gị nke m chọrọ ihe. Okay, ke nọ na mkpọ. Ke nọ na mkpọ. Ke. Ọrụ. Ke ihe ọ na-arụ. Ọ ma onye nwere ọrịa bịa. Okay. Ma ọrịa ọ kọwara amarazi ọgwụ ahụ ihe ọ ga-arụ ya n'ahụ. Onye enyere o test ya ga-agwọtalie. Enyi ọzọ ka anyị ga-etest gị ọgwụ ntụli otu n'ime ha ga-agwọtarịrị ọrịa onye ahụ. Aha ya ọkwa gịnị? Nwere ike ịhụ aha ya? Aha ya wụ Lovinda injection. Anyị nwere tablet enwekwa ya na ka na-agba agba. Lovinda. Okay. Mgbọrọgwụ na-emekwa gịnị? Ka ihe mgbọrọgwụ na-arụ? Nka. Ka maka achere. Ọ dịkwa ka mbụrụpụta ụwa. Achere ka emere mmadụ eme. Mmanụ etu enu gbe eme ga-achere. Eburugo bịa. Ihe ka a ga-esi. Eso ya eso. Anya pado gị n'elu nga. Ya gbawa goshiwa mmiri. Mmiri ahụ na-apụchitachi. Ewuo ya n'ọkụ. Chee ya onye ahụ. Ya waja laala aja. Mmiri laala mmiri. Ihe ọwụla shingo oshipụta ya lasha ahụ bak. Ke ebe na akwụkwọ nsọ enwere akwụkwọ a na-akpọ akwụkwọ Ecclesiastes. Ọ bụ ya dị ihe ọchọ onye n'ọgwụ. Akwụkwọ Ecclesiastes ihe ọ na-agwọ n'ọrịa. Otu ọnụ ugbu a enwe otu isi nwee frangin na ndụ.
akpara akwụkwọ eklesiastik kpagara gị ya enweghị ike ịga ha akwụkwọ sebede gị gaa na akwụkwọ Matiu gị sa ha mba na ịga nwụ na eklesiastik ọ ya bụ ihe ka ewu akwụkwọ na-enye ndụ ote ecclesiastes like onwela akwụkwọ like leaf onwela leaves enwere na ka edere nwekwe na akwụkwọ nke akpara akpa ha niile ada arụ otu ọrụ mana ka kacha arụ gide akwụkwọ n'ọnụ gide akwụkwọ n'ọnụ anwe onye nwere ihe dị ka mgbapi olu ma mgbaji ukwu chere ọrịa ọkụ Dọkịta butere m ihe western stretcher ihe a na-eji agbata ukwu mejeji ha abụọ na-arụkọta ọrụ onwe otu ichiri gbaji ukwu ajọ ọgụ ka ajọ ewere ka ha ka ọ ga-akọ ukwu agbati onye ọ ya dị ihe a na onwe onye gbajiri ukwu nwere ihe na-akpọ fracture of the waist nweta ọkpụkpụ siri ihe kwapụ ngọ n'ala ewere ihe bie ya nga ọkpụkpụ ọ na-agada abaga ahụ gosipụta wara na-agba mgbe ị na-akali onye nke 4 ka 5 ya nwee liberation ihe a ka ị na-eji agwọ onye nwere fracture if I'm getting you right. ọ bụrụkwa naanị fracture onye ọbụla nwere spinal cord meningitis ihe ndị a bụ ihe na-eji agwọ ya ị nwere tumor of the fracture or ị nwere fracture of the tumor ị nwebede elephantitis n'ukwu ehe ya beyond your placenta mbie gị ihe 2 time bie gị biekwasa gị ya ga-alakpu kpọọ m onye oshi dọkịta ya awụdo ma ebe m gụrụ skuulu anyị galitere nga m gụrụ skuulu m nga agụrụ ejecha ọgwụ nga anyị na-eji practical arandom were agwọ ọrịa anyị anọdụ na bịa rewe ọgwụ agba afa sịga ga-atale ma ọ ga ọrịa iburu bịa nwechi ike bịa ala kama ị ga-ebi ala ebiga go ke ka ke so ya bịa were nne m bukpo ahụ onwe gị bukpo excuse nọọsụ gị ba onye a nọọsụ anyị okay so kekwanụ ka iru jideba bi n'igwe mgbaji aka gị zọrọ chere isi ka n'ọkụ chema ọgwago mụ na ịchọ ka mụ na gị dị mma n'ọrụ ịbịara emi maka ma n'ọrụ ka ịbịara emi ị ga-anọ under me 2 gị na-egwuru m egwuregwu akpọkwala ihu m aka maka nye my selling point na m na-asị na ọ dị n'ọkụ ọ maka iru a inwe nwa ọgbọ ha mụ maka ọnwa iru m ọzọ nchọ ihe nke igwe maghị aka ntị ọ gịnị nke gị chere ime na iru ahụ na ihe ndị ntakasịrị wu na na-aga ụmụ papa na-akwụ m n'azụ nọọsụ biko melala ume ozole enwere ihe m nọ n'ịsọ isi onye ga-anọ ndayu onda n'okpuru m okpuru keke nwere okpuru ọdọ nke ọbụla ọ dị na like this m gwere akwa chigidie ọ ka na-amụ ọrụ amụtachago nke m onye mụtala ọ hụta na-eche eme nga ọbụla o buru ụzọ bịa bụtọkwa isi si ị ga-anọ nda ha niile wuzi n'okpuru m kwụnụ ga-anọ so today lecture over just like that, just like this. Doc, magati ahanye. Ma wa chongo. Nene lula da mega. Akakwa m ọsọ ga-arịgo lada. Ọgụda just emege mgbe ọ na-arịgo lada ọ ga-ewala Ben Johnson. Nonye na-ezochi. Nonye na-ezochi. Nunu, nonye ha kpụrụkpụrụkpụrụ. Tụkwa nnọọ na-akọcha. Nonye Dọkịta Amos, akị hụna ihe itire n'ime. Mbe ha eweta ego nye gị ka ị ike mee ka nwa pụọ gị hapụ nwa ya na-egwu everyday.
But losing so bit them nishi. I can't fear. What does go give ma? Dr. Amos. Doctor Kuzina Uka now. Doctor Kuzina Uka. Keifo Uzinu. You're happy. Obi the game man now, doctor. Ugbu a na mmanya ha matala. Ihe m na-ezu ezu ngwa gị na mmadụ be ready. Ide ọgbara dị ebe niile na. A na-achụpụzi m achụpụ n'ụlọ. Akwadebe m sị gị nyere m aka wepụ nwa gị hapụ nwa ya na-ebu. Doctor ọ dị mma. M taa ahụ wetere gị ego here. Sị m ga-weta chapụrụ ego ga mama ihe m eji wepụ ya. That's you're happy. M na-ekwu gị na-akụ ụka doctor. Ị hụrụ o mege mọ nwa m ga-ahapụrụ gị nga aga ezo ebe ahụ ị chọrọ. Amadibe m ready gị just hapụ ga nwa ya akụichi ikwu okwu. Doctor. Akụichi ikwu okwu. Nsogbu adị. Ka nne gị gị gba nkịtị afọ na-ebi ịma mgbe o ji na-ebu gị gba nkịtị makwasị iwu onye ara echi mgbe Ibrahim m che ma ị nwere fakọlti n'ime ndụ ka mmadụ m si iwu nkata ara na iwu erie Ibrahim lecha dị mkpa ha ka m ejiri nga haya kilad dibịa lecha anya m igbuore gị mmadụ egbu m mmadụ can someone take what he does not get mmanụ ọ pụrụ iwe ndụ ọ na-awụ dị ya nwe ndụ Chineke nyere ndụ gị si mgbuole gị mmadụ ihe m nye gị ọgwụ nwatakịrị ga-eji agbaburu ndụ nwa na gị mụọ ya ote bansi mbebi nwatakịrị nga ọ nọ ugbu a n'ime afọ ote ka ọ na-awụ janjam adị m eti aka n'ihe ọjọọ ihe m uwe ọzọ Igbo ndụ adị m egbu ọkwe na ụta ihe m na-agwa gị ọrịla ime na ọrịla and ihe ọbụla ime gasị ka ị ga mee ka iwepụga nwa lekwe gị lekwe ozu gị nwụọ so ka aka gị mma na ịmụrụ ya okoro eru wọgara ọgọdọ ikuku gara iburu ya eburu ọgọdọ ibe anyị ọkwa na otu ọwụ obi dị gị mma na kwe doctor mechie ọnụ anwị oge ị na-agba bọọlụ n'abalị ma na rizọt ya ga-akpọ n'ụtụtụ gaa wepụ dọkịta ama hapụrụ gị ebe a aka m ị ga-anọkwa hie ị ga-anọ hie dọkịta lekwe ị ga-anọ hie dọkịta unu lewe ọmụọ unu kwuru aka m adịghị ya Joseph bịa kpọrọkwa ihe dọsara nga n'otu ha dị ikiri Ọmọkwe n'ebe ahụ masị ntị a bịa ọma ọmụwa ọyichie nna elelebe eji ọlụ ele otu ime gbasapụrụ iru kele nne m kele ma ọ ichie ka m gbasapụ iru kele m ekele ichie nna ka na m ekele gị emere m gị invite na be m ele ihe ichichọ ka ikpe nwere mmiri tọkwa iko masị ntị a ọ wụrụ hapụ gị ụdị ishu ihe ọbụla ọkụkọ ọ bụ mmiri na-achị ọ dị oke mkpa ị na-aghọta bịa ichie nna ka ọ sọsọ ụmụ nwaanyị ajadu nọ n'obodo a mba and ọ bụrụkwa sọsọ mụ nwa nwoke ajadu nọ n'obodo a gee ntị Chineke emere ka di gị anwụọ mekwana ka nwunye m anwụ ọrụ Chineke ụmụaka ọ ma ihe o meke and eleghị anya di gị na nwunye m nọ n'eluigwe na-epụtagharị ka mụ na gị ka anyị pụtarekwa n'ụwa ka ọ bụrụ otu esi eme n'ụwa ka esi eme n'eluigwe ti nke orisi na onye m na-ekwu ọ ga-abara m na gị uru eji m aha Chukwu alụ ọgụ ọnwụ na ihuru onwe gị n'anya si ugbu a si na be m lawa nsị gị si na be m lawa na masị ntị a mụwa si be gị laba orubere so m na-ekwu gbasara ala ụnụ ahụ ọnwụ na anyị ga-agbacha ma anyị ga-adị serious ndị ọzọ ewere ala ha ezuka na gwa gị ya that ala dị very very important. Mama. The land belongs to you and your son if you don't know. Mama. Otago. Nna m. So him dey come ka anyị gba mbọ dapụta ndị ala. Mama ka ihe ichie nna kekwa m mmiri tọgbọ iko n'obodo ọ na-achụgharị m ọ ka anyị ga-asapụta ala ndị mmadụ ga-ewere this land. Mechie ọnụ ka m nkwu. A na-ekwu anyị ga-ekwu nyere o ọkwa because of unu ka m ekwu ihe awala ala ekwulekwa ofu mkpa ala dị gị dapụrụ before nwa ofu o ala ụlọ ndị mmadụ ji ka ala ghara ịla n'ihi o a na-ekwunyekwa unu ekwu nyere o mama anụ m ka ọ sị na Chukwu mere ka nna m nwụọ ka o wee nweta gị ịgwa gị isiokwu hai nwoke a na-enyegarị m nsogbu na-achụgharị m nga ụzọ iyi ya esoro m nga ụzọ nkụ ya esoro m sorokwazie m bọta n'ụlọ taa chi ya zọrọ ya
maka ọrụ nrugota agụụ na agụm chi ya zọrọ ọ bụ na ọ bụrụ aka m igbupụ ya isi. Mama hapụ ha ka ya ga nwụọrọ onwe ya. mana mama kemgbe o bido bịara ebe a ọ taa bụ izi ọ na-abịa. Ọ taa ka wee zizi. Mama ya bụrụkwa eziokwu mama. onye na-arashi ma ị ga-akpa m aka egide ekwu ụka wara na agbọ mụ na hụ na arahụ nsị m teko na-apụ unu teko na-apụ wara na agbọ ọnụ ọ gịnị chọọchị gbasakwara agbasa ele otu esi agwa onye eke ide ekwu ụka ya ụlọ anyị hụrụ mgbe ihe anyị ga-agwọ aha gị ọwụnụ aha ele otu o si eme gị enye anyị gị kulie gị lo ha nya gị lalie gị lo ha gị lo sọm hai ke ọrịa mmenwu ọrịa ga-awa ọrịa ukwu ọrịa ọkụ ụnụ hụra na ọrịa ka eri n'ọkụ ya ụdị ọrịa a ga-egburu oge ị ga-amịta ana a ga-agba ya maka ke ọ ga-awọ lalie ilo ha gara ma ọ ya lo ha nlali ire ahụ ị ga-agba ya this one kuba awụ 10 cm ị ga-agba ya ote 6 jideke ị gbara ya ga-emere ahụ gbaa ya ha 6 needle ga-ebiazie were 6 needle ahụ ihe ọ pụtara wụ 10 cm ịbiazie bịa were ha anọda 10 km mgbe anyị na-agbachana ya ahụ ya kwụrụ na this year nlo ha gara ya ahụ ngwa overdose ọgụ ga-agwa mbụta ọgụ m bie gị aka ntị ote m kọbie ego mgbụrụgba ọnụ kabazozota nga m emeza ka nwe ego nọọsụ ebe ọgwụ ọdọ ngwa ị na-agbakwa nnọkwa ntị ụdị ndị atakwa ara Chineke gị kecha ụlọ ọma nụcha ụlọ ọma ri ote akpachie ya ọnụ Gaga na tene inside. Awuno. Ele ha. Gaga magwa. Ele himne. O kamare. Akago. Obra. Ha. Oli oko. Ni himne. No kwa ana. Nyewa ka mmere kwara gba ya. Le he bore. Ana kwa kwa nye ma na sim gba ya obula isi. Ole bure ke bore. Obula isi. Na jo. Onwe nga na nwure nwere kemgbe mgba mmiri ka bụ gba mmiri ka to gba mmiri ka no kise onwe nga na nwure na ko obula ngo obula na
uru anọdụ ya n'ọgbọ anwụọna nụ m ebulo Doctor, me pa no say so. Nwayo. Doctor, no say so. No, you men booze there. You men booze there. Why? Chere. Oya kugbo umeme. Why Jinwayo. Mwago no. Jinwayo. Ne wetana. Nyama. Ozuola. All right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you. Hip, hip, hip. Hooray! We love you all.